Osili Odumeje na ya jee kwa nne ya na nna ya nwụrụ anwụ n'otegofa ji wee nwụ na ya jee kwazie fa n'obodo fa na vileji fa n'ọdịgo mma. Hei, ndị be anyị bịakwonu ka unu nụrụ ozi Ijele dejele Odumeje wee na-agwa Odumeje n'obodo fa adịgo mma na ya nazie ka o jekwa nne na nna ya. Unu ya abịa ka m gụpụtara unu ka o ti wee denye bụ ife. Unu makwa na onwekwo mbosi Odumeje pụtara n'ihu akwụkwọ gwa anyị na nne na nna ya nwụgo bịa fọbazie ka anyị eti wee kwafa maọbụ nọ ndị bi n'ime ọfịa bịa chụpụ fa n'ụlọ vileji fa n'ọfa mere ife kpata na ọkwaho nne na nna ya maọbụ nọọ maka na obodo fa abụzi aga bụ ife kpata na ọkwaho nne na nna ya. O nwee dịrị mbọsị ọ kọrọ n'ihu akwụkwọ na nne na nna ya nwụgwe ka ndị mmadụ berie wee na-echezi mbọsị vileji fa ya dị mma ka o wee kwa nne na nna ya. Ọkwa ya ka Ijele pụta kịta wee dee n'ihu akwụkwọ ya wee sio Odumeje nwanne m biko nyoo ifele emechi na aka ijekwa nne na nna o n'otegofa ji wee nwụ na vileji go bụkwanụ ụda na ọdịgokwanụ mma na fanwa bụkwanụ ndị ọlụ agha na fa achụsisigolu unu ndị IPOB chụsiala unu ndị ESN na fa nọzikwana na kọmuniti na go na wazie kọmuniti ka ijekwa nne na nna na ebe niile adịgo mma. Hei, ọgwụ ife Ijele dere ka m gụrụ unu ọ bụlọkwa m udere anọkwa m ebe ọ nọ wee dee ijekwa n'ihu akwụkwọ ya ya afụkwọ ya na Ijele na ebe a wee na-agwa Odumeje na fa ekpochapụgoro fa ndị merụ na ọ natahụkwa nne na nna ya. Unu mana vidiyo unu na-afụ ebe a bụ Ijele seburie mgbe ọ nara obodo fa bụkwanụ Ọsụ Imo steeti wee na-agwa ndị mmadụ na unu na-afụ kịta abụ unu Odumeje ma gbanyere unu ka unu gekwa ka unu n'ife o kwuru ebe a ka ọ ghara ịdụkwa ka ọma osirio nke bụ na ndị mmadụ nọzi wee na-ekwu mgbe ya bụ Ijele tinyere Odumeje jee kwa nne na nna ya wee na-asị na ọ ya abụkwa maka ndị abịa chụpụfa na kọmuniti fa bụ ife kpatalụ na Odumeje jehọkwa nne na nna ya na ọ bụgo na Odumeje ya akwa nne na nna ya na ọ ya akpakọ n'onwe ya ọnụ na ụnụ ahụrụ na-afụ na-ejiri gị etesticha ogbunigwe na ọ bụrụ na Odumeje ka ya akwa ozu na ụnụ anaghị akụgbu ya ma lụgharịkwa anya ya na nke bụzi the main house papa Odumeje na mama Odumeje na ndị ahụ bikwa n'ime ọfịa jidere ya bụ ụnụ tiwaa ya ụzọ na-abụ na ọ na-agwazi Odumeje ya jee kwa nne na nna ya kịta ebee ka ọ ya nọ wee kwa ozu na ọ bụrụ na Odumeje ya akwa n'ọkwa ya bụ na ya edozi ụnụ ebe ahụ ya nọ wee kwa ozu. Ọkwa nke nnụtị ka m wetara unu ka unu gekwa ka m Ijele si wee jesekwa unu Odumeje ka unu n'ife o kwuru ebe a ọbụ ọkọmokolo alejedirio ife ọ dekworo n'ihu akwụkwọ ya ka m wetara unu amadịrị na nne na nna Odumeje anwụgwe bịa fọbazie na akwahofe akwa. Ofu onye nọ na kọmentị wee na-asị na otegori nne na nna Odumeje nwụrụ nọ mgbe anụnwa ayachala ọya ndị China ka otu nọ mgbe a na-aya ọya ndị China ka nne na nna Odumeje nwụrụ na ọ bụghọ dịrị ife tata anụnwa alejedirio. My people, this is the front of Odumeje's house. You can see today 24th of February 2026 and the front of Odumeje's house. See what they are using. See where they are making their useless IEDs. Odumeje's house is their IED depot. See it here. This side of them there. See Odumeje's house. They've stolen most of these things. See them. I'm going on. I don't want to get the personnel. I don't want to video the personnel. See it? Criminals. You see your house. Odumeje, see your house in the village and it's shaking. This building will definitely go down because they've destroyed so many things. Imagine. See, bullet holes everywhere. That's the valley down there. You see the valley. We'll check it soon and very soon. See the valley. Imagine.
See how deep it is. But this side there, good maybe that they pump them. They decide they like level anything that moves there. Imagine palm grove. See the palm grove. You know how much these palm trees would have fetched. And criminals came here and decided to destroy the full community. Let me show you people. See. Even the down is worse than the up. Odumeje. Odumeje, see. Odumeje, remember your door. Your Chinese door. Remember your door. Odumeje. This is the work of the iPod BSN people you are supporting. And this house is literally shaking as I'm here. The wobble. It's wobbling. See the utobos. See what they are. They are even cooking inside here. No, let them know what they cook for here. See it here. As usual, you know they had them to run. This is Odumeje's father's house. Look at it. When this one will go down too. See how they destroyed the bath. Odumeje, see your property, Odumeje. Odumeje, see your house. Now at the back, now you go see where then they bury people. The back of this place now is their burial ground. Dead body way full here. Odumeje, and you are still supporting them. See your bath now. No bathroom. Odumeje na bathroom gị ka ọ dị. Akwa jacuzzi gị dị nka. Tomorrow we'll go and support evil and tell me why it will not get to your home. So, Chukwu Emeka ọha na-emere Odumeje. Achọrọ m ikwu oturu gị Bible. Ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. The wages of sin is death. This is the reward for your sin and your iniquity. This is nothing personal. But I just want you to know that you've just received the reward for all the evil you've been supporting in the name of Biafra. You will not lie about your knowledge of what these people are doing. You know how much you've paid them over this house. Still, they've destroyed it. All the whole foundations, all the joints there, they are shaking. So the building is about to go down. Even as I am on it now. No, say Ines. Even as I am on it now, it's shaking. The structural integrity of this building has been compromised. After all your support, did he save your house? No. Wait to Africa. Did he save your house? No. Stand there, camera. Did he save your house? No. Did he save you? No. You must still bury your parents. Because the same thing you are running from is what has happened. I don't want to show back of this story because there are a few personnel here. But look at the watch. This is just the best of them all. This whole is just the best of them all. You are going to. I wish anyone will make a real video of this and send to you so you see the reward for the evil you've been supporting in your own community. In your own community, you won't deny what you paid them, all the money you've given them, and how much have you paid for your security. Bring it. The one way to work again. How much have you given to your own people for the security? All these works. Look at how men left everything they will be doing just to come and save your community. You are on air supporting Nnamdi Kanu because you are looking for all these his political benefactors to also patronize you. And also people can live in and all the